can't believe. Maya. Chief. Hello, Tina. Beke. Hello, Tina. Hey, look here gonna money. I'm telling you. Open up for nearly, but I still again. I'm not to some. On your barafa, because I come over. Yeah, I'm no. Hey. You cannot cook on our can't One more coconut gadget somewhere. Eh, a book at a web book with Shirega. Only dim man no go woman, a wooden hair ganye. Mokonando go get black a guardian he allowed room. On your care with ye. Oh, hey, one cake, young Waka, Moka Jam, walk over. Waka to China. Banner now. I got only one hoota. What I'm telling you. Now, home one now. Now, my baby boy. My boy, baby boy. Yeah, when you go walk. When you're not getting here. Yeah, later I give. Hey, him mad how all in here on your door. And when there's a have family name, so we in him mad. Hello, that I'm going to be coming. I want the right in the man plan made roller. Hey, only when you go walk. Now, oh, yeah, I will come and see Mamma didn't Badona, Padimeba. Although they are getting okay, Glen, could be yes. What happens? Monsieur Gono Song would take Choga Janime. Monsieur Rocono take you look at Rob and Saga Hakara shadow running one. You know, Mequago. You know, Mequago Negusha Koganaka, Nuzi more Haganang. You put a look on no Shapaka. In a room, one or two to take cooking on in the seat. In a Pomagadi walk. Tatano. In a Gani hen Negobiana Pago. You walk under your mother. Yes, a cloak and a cat. What I got to get back at Janishi. Eh? Dirty him. Dirty could be here and Antaka, Bob, you who Hakagano. A Bob Yamaram motor, get Capitana Moto, gonna dig Okrote, get Capitana Moto, dig a cup of Omogage or Bragri, Omazi, Cop the Shote, and they make a mommy, gonna make one go, yes, my yes. Get Robert and one, new more here. Go maji begu will self. I got it for hapo. I got a country style fast food or papa honey suvilla. The way how do take Arashi. They got here. Kagaproga gaja go here. I came up to you about a book against a case him a love you more have no brain win with Shamony. Mwakoshi Pogo mommy. I was no more better. I am to tell you he didn't know. I'm going to take him come to Tonya. Mamma some Toriato. I'll come what. Hey, man, I'm no you walk. You will walk, you be walk as on motor Zulu, Promo Guru. We be walk hotel to Bananen and Naguru. You walk go when you was a gun nego. Abaliato Hesalagu Wagiri Guru, Igalaniki. I am telling you, repented from your evil departure. Oh, my Bobby beggar come get with a grocon. Why ye beggar? Why ye beggar like him? Check no time, why you question Gentin. Princess Dr. Victoria UCHECHI Ike ihe mmadụ ya na nwa ya nwaanyị nwụkwanụ Princess ADANNA Mirabel Ike ihe mmadụ ha na-abụ megabedi otu osinne na nwa ọnwa nwaanyị bega ọmụpụtara ozugbo ọ pụtara n'ime kọleji ote ya makpụrụ into university gama na ọgụ ote gọnọ dọkịta mapụta gọnọ di ekpọpụ ya ozugbo ha ncha agawa Amerịka ha ga-ebe hụ n'ote were igwụgwọ ọrịa na ịgwọ ndọcha na ịgwọ ndị Igbo were egwe hiri isi ọ nwaanyị bego ọsịrịsị mba ya hapụghị ịlụ di ma ọsịrịsị mba ya hapụghị ihe ya bịa kpụrụ ụmụazị ga hụgabe n'ime ọhịa ya lụọ di taa ubede ya wee ebe m gachi ihe ka ọ wụzịrị aka maka akọ di ya wo ele aha nwoke wo Prince Ike Modestus ihe mmadụ the President General gave you to go she send or maybe President General of Obo Family Union Town Meeting era of NY New Jersey and up where with the CEO of Ike Bills Energy and Auto Services Nigeria Limited CEO of Vicky Ike New York ihe omeji amato n'isi kwato nwoke bụrụ ọpụrụ ya na nwunye Mr. Mrs. Lekwato kwesịrị da kego children and madam ihe dị kwesịrị otu egwu ala liego na ndụ kpachara onwe gị anya o chifimo kpachara onwe gị anya achọkwa m mkparị ahụ mba ndị kara nka nwere ihe mba akwa ịhụrụ nke a ga-ahụrụ gị izizi n'ikpeazụ ị ga-ahụ m n'ụzọ kwụsị m ndụ m agbasa gị mike kwụsịrị gị
ọwụ mmehie gị kwụsịrị gị mmehie gị njọ nwa ebu n'afọ nwa nọ na ambrayo nna biko bịa ihe nwa nọ na ambrayo ịkpọ agaji igbu ya o ji akpa eli ozu mọdara ọnwa ahụ ibe gị megebe den princess Dr. Uchechi ọnwa zụchiri ọma ya sị mba I am useful unto my mother I am useful unto my husband ụmụ ya na-abụ wụcha nga anyị niile ga-ahụ ịsa ya birthday taa ka ọzụni Chief Imo grandma ọhịa ụmụ ya na-akpọ m na America Chief Imo grandma how are you because grandma ha wụ all the betrothed unto my comedies nwaanyị m adị eji m egwu Chief Imo grandma congrats Chief Imo grandma nke Chief Imo ụmụazị niile ahụ tichara ọnụ edechara aha ha nga dede aha ke akpọchi ọsọ ahụ ya nwụkwanụ Prince Ikechukwu nwanne ha nwoke Prince Ikechukwu Victor Ike ihe mmadụ ọwụ ya wụ Prince Ike the great ọ ihe eji mara ya Ugonna Annabel Ike ihe mmadụ ya nakwanụ nwanne ha wa Akụnna Isabel aha ha niile nwechara bel na nkwụsị aka ihe ndị a na-aka na bel mgbe ọbụla mgbịrịmgba ayọga ha na ya bel Isabel Ike ihe mmadụ ha ncha chịkọtara ọnụ wuti nna ha wụ Prince Ike chịkọta ọnụ na-asị nne ha na nwunye ha nwaanyị ka ada happy birthday taa wụ 12th of September 2021 onye keke ya wụta ke nne ya ewu ya achịkọta ha abụọ sị mba meni oteshi kpọkọta ga-agba n'ihu ehi nga ngụbede enwe ihe m ga-enye ha nye ya maka na ahụrụ m n'anya ọwụdụ mmadụ nụrụ obodo oyibo gide echeta nwanne anaghị ebu echeta m sị m bịaba nọrọ n'Owere nga ka a ga-akpọchi ihe niile gị kpọrọ obere nwa na-aga hụje my medical doctor my dear happy birthday long life and prosperity ọkwa hụrụ birthday na ime last year mere eme mekwe this year ka ị gebe eme mgbe na-adị n'ihu ga-awa aja ote ka m ga-abịagidekwanụ birthday go tesh gị si imewo ị ga-ebegide emerụ birthday go 100 year na ahụ isi ike ma ụmụ gị niile ha ga-ele gị nka di gị na-eme gị na-eme ihe unu mee ike birthday gwa ọnụ ọkụkọ nọ nga ọnụ mewere na ha birthday ma ewu ma nta n'ime ma grandma Chief Imo grandma nwaanyị obiọma ezinna ọ ga-arịrị gị na mma ị ga-eri uru ihe hụbere ewube grandchildren ụmụ hachin ha ga-amụchịta ụmụ ebe ị gara America leta ha ha ga-elekwa gị nka n'aha Jizọs amen adị m ahụ ihe ọjọọ adị m aga ebe a na-eme ihe ọjọọ ihe m na-aga nga na-eme ihe ọma chekpo nwanne anyị nwoke ihe ọma eji ama atụtụ nwoke ọma nwoke hotel bra family meeting hotel chịkọta hotel ha niile anọ into gracia ọ wụ dị mmadụ m kwesịrị ewu gị gafee hotel ya lele gị anya gị mara that yes this man is betrothed unto betrothed happy birthday my dear wife and happy birthday my dear daughter I and your family we put a mouth together nya wee were ọnụ hotel kwụkọta otu nga so go happy birthday to you with ọkụkọ m happy birthday to you ya na ọkọ ọkpa happy birthday hapụga anụ ọja nụ ka ọ bawa ọja hip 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 otu ogbe ọkụkọ ihe m ji abịaje hip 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 otu ogbe ọkụkọ mberịtakwa na a ga-enwe ihe nyere m ọkụkọ m bawa m sụkwukwa na birthday gị kwuo mụ na ụmụ anụmanụ anyị gakọwala birthday ntamaga ọhịa na agara ka m ga mbesara